ọkọja ọkọjụgo ezuo ana mana ibi na-ekwu na ntị eji omechicha igbo bụ igbo na m ekene unu ekene igbo bụ igbo ekene ekene ka m mụrụ bịa ekene ọnụ ka m hụrụ bịa igbo bụ igbo daruo ọkpọ na-abụ nwata kwu ebe ọ na-eji akwa ife oge kwu ma o ruo nọ na be ekweti ama gba ikoroti amana ife ukwu emekwakwa maka mgbịrịgba ma na-ezi na-atụ egwu ọkwa nne igbo bụ igbo na-enwere okwu njiri wee bịa ka obodo dị na-anụ maka na ọ na-abụ okenye fu ma ya ekwu egwu oje na-agba okenye n'afọ okenye kwuo ma nwa anụ nwa na ojide nwata wee gbunu anya igbo bụ igbo ọkọ ọjị na nnukwu ife na-ekwu kedụ ịgwakọta ụmụ igbo okwu ukwu igbo ndị na-anụ onu anyị ọkwa ihe anyị jiri wee bịa bụ na anyị nọ n'ụra okwu wee si n'igwe tie anyị n'isi ọzọ anyị na anyị bịaba ibiriko ọgada na anyị je gbaso ozi ọma maka arụ isi ike na-emere m ji isi ka m bụrụ n'ebe ife wee bịa ka ngwakwa ụmụ igbo okwu igbo bụ igbo na igbirigbo na-anọ mmiri agbụ eze anya ga-enwecha ndị okenye je na-akpa aka na ume ka ndị di ya igbo bụ igbo na-ena anya okwu ga-amụ jiri bịa okwu ga-amụ jiri bịa okwu ga-amụ jiri bịa oke igbo n'ụlọ olu m onye na-eweta narị isi ike ọkwa chukwu mana enwere ife chukwu ji wee nye anyị narị isi ike ka anyị were chọọ nya bụ ahụ isi ike maka ahụ isi ike wee dị mma ọkwa nnenu n'ezie n'ezie onye rapụ ife o ji ama mma mma ị ga-arụ onye gbọkpọ ya gbakọrọ agbata obi eji ahụ ekporo ntụ oke ọdịna n'ibi na-ekwu maka na m na-agbakwuru ekpere ma afọ n'ezie n'ezie chukwu nyere anyị nri oriri anyị na-eri ka ahụ wee sie anyị ike chukwu nyere anyị mmiri anyị na-aṅụ ka ahụ wee sie anyị ike mana anyị bụ igbo rapụrụ ife niile anyị na-eri wee ribe n'ama ibe ihe ndị oyibo wetara anyị owe butere na anyị ọnwụ owe butere na anyị ọnwụ eru eru owe butere na arụ ehe si ike kedu unu nri eji mara ụmụ igbo ka ndị a na-ajụ dị nri eji mara ụmụ igbo ele ma agwa eji mara ụmụ igbo ka ndụ dị ya osikapa eji mara anyị ka ndụ dị ya ebe ka eji ụnọ ka ndụọ agwa eji mara anyị ka ndụọ ee ọ gbakwuru anyị na-eri eri ele ma ebe ọ dị ka ndụ dị ya ụmụ igbo ele ma ife anyị na-ele n'anya mmiri ọṅụṅụ edebere ụmụ igbo ka ụmụ igbo ji wepụzie mmiri dị na mkpume anyị na-aṅụ aṅụ wee mụba nke ndị oyibo debere na friji na-ewetara okpo mmiri ọkwa dị nne igbo bụ igbo ele ma ebe a ga-eji wee wawa nwaanyị ukwu wara ka ndụ dị ya igbo bụ igbo bịa ka anyị ribe na ife igbo debere anyị ife chukwu debere gbogbo chukwu okike dododo gbatara anyị ọsọ enyemaka nọ na-abụ nwata be nne be nna m ihe ọ ga-ebe n'akwa n'ọgwụgwọ oke igbo bịa igbo niile ndị na-eme igbo eme ka anyị na-achịgheni n'ihe eji mara igbo erimeri eji mara anyị enwere ihe eji wee mara anyị erimeri eji mara anyị nye na-eweta narị isi ike ọkwa nne ọkwa na-agwa eji wee mara anyị nye wetara isi ike ọkwa nne eji mara anyị kedu ụkwa eji mara anyị anyị anaghị erizi nya bụ ihe anyị dị na-eribe ihe ndị oyibo kpọrọ indomi nya bụ ife na-ewetakwa na ọnwụ eru igbo bụ igbo aga ma gbara ekperi ma afọ eme mgbangwa emeghara ọdachi ka mbịa ka nnaba ọka ọja mụ anakwa ọ na-abụ elekere isii gụọ nne mụrụ ekperi ma chụrụ mbe na obi n'aka ka ndị ka apanye anya ga-eji ka ikpere esi eji oji sabarụ ebe e were ka ikpere esi eji oji na mmiri na-achaghị agwụ n'ụlọ igbo obi igbo n'ụlọ onugbo onye ọrụ na anụ ọnụ ya bụkwa arụsị egoro chukwu na-esi n'ibute nya na-ekwu okwu eze mbem na-ekwu okwu mara ọgaranya n'ọsọ umenyi onye owu ya mee nke izizi na ọnịcha achịda asịsị na-ekwu okwu ugwu afụrụ ego na ọnịcha krisa skul provinsi ekwukwa igbo obi igbo ka ọdịbakara mbọsa a ga-akpụ isi ka agbụọ na-agba afọ ọnụ n'ofu igbo obi igbo n'ụlọ onu m ekene igbo obi igbo darụ